Okay. O nwere ihe asụ na ibu anyị danda. Ke ka ya bụ danda, ma ma bụ mmadụ anụ na-akpọ danda, ke ka onye bụ danda na-adịbe. Ọ dị mma. Daalụ. Abụdụ sọ danda ka onye afụ nọ. Enweghị ma na onwe mgbe agha olu mmadụ asụ na ya afụ nọkwa nchi. Nkwa mgbe olu ndị mmadụ asụ na afụ nọkwa ngwele. Ọ dị ha ihe na-ajụ nwayọ nwayọ naanị. Ị na-anya onye kwuru okwu ịfụ na onye abụrụ nwatakịrị nke otu ahụ. Mana ọ sị na afụ nọkwa danda. Ọ gbadịla ife danda bụ. Ị ga-amazi otu aka ihe ịnwụ ka ekirikiri ihe asị ana nwayọọ nwayọọ nwe nke olu ụfọdụ asị na afụ nke osisi ụkwa. Ụfọdụ ụmụaka na-eto kịta nọ nso afụ na abụba ji. Ha ma na ha na-eri ji. Afụ na abụba ji ebe a kọ ji pụrụ epu n'ime ọfịa. Danda bụ ọ sị na afụ na ha nọ na-akpọ danda. Danda bụ arụrụ ọ bụrụ anụ. Anụ bụ ihe nji ụkwụ na-aga mana danda bụ arụrụ. Enwere danda nwee arụrụ taa okwuru isi nwee ido nwee arụrụ ana wee dere gaba. Danda kacha anụ arụ niile adọbele ọ na-adị ntọntọ na-acha mmanụ mana ọ na-adị obele. Onye m eji wee sị na ọkala ọgwụ arụrụ si chọọ mkpụrụ obi danda. Dibịa kala ọhịa eji wee gwọ ọgwụ. Dibịa chọrọ ka agwọ ọgwụ ahụ agwọ mana ọ chọghị iji ọnụ ya gwụ na achọghị ịgwọ ihe anyị ekwe egwọ. Ihe ha eji wee gwọọ ya ka ọ wee na-agba obi danda si je weta ya na-ewetaghị na ya na-ekwe nweghị isi. Ọ bịa mana danda na ihe afanata obi ya anya danda inwudeta gị na ọ na-adị ka mkpụrụ aja iwe ewe ntinye ute ọ na-acha wee ntị ka ezi esi megide wee wute obi ya nke ma obi ya na nke abụọ ịnya awa danda ihe afụ n'ime ya bụ mmanụ na ụmụ kịrịkịrị ihe nweghị isi na ọdụ dibịa asị nke jee weta obi danda n'ọnya ka iji mee ihe aka ọ na ịma na dibịa ahụ achọghị ịgwọ ọkala ọgwụ ka ọ lụọ si weta obi danda oyi ndị Igbo na danda bụ arụrụ mana ọ na-akpa ike karịa ya. Ifu danda n'ebe ọ na-eme ị ga-eche nọ nnukwute arụrụ buru ibu. Onye ka eji asị ibu anyị danda. Ifu ọ kekpọsịa ihe oyi ebu ifu ọ na-ebu na aka ya ọ na-ebuga ya n'isi n'obi ọ na-akwụ ya aka kwara ihe ahụ aka na-aga fadefe rie nne fa nke luo 400 danda wee na-ebu ofere ihe ibu anyị danda. Ife ha bụ nata na be ha baa n'oghere ha ịgwa na danda otu ọrọbere ka onye buru ya onye mere abịa ebe na mgbasị onye ọbụla tinye aka ka anyị mee na ibu anyị danda ngwa anyị danda onye ọbụla tinye aka ọ wụsị ofu danda na-emebe ihe o nweghị eme n'ọpịa mana ha chọrọ ime ha gbakọọ. Onye mere ọgụ ụfọdụ fụ ndị nne ji satọ mana udo adịrị n'etiti ha abịafa na-ese okwu ịfụ na ndị nne ji ebụọ ya ka ha wee mepụta ihe a na-eholu ha ka elu ofu ha ma nnọkọta nta ọnụ tụwa elu ịma mekọta fụ ndị nne ji saa ụmụ nwoke isaa na isii nne ji ka ha nọkọrọ ọnụ n'ofu ebe na-ekwukọta okwu ọnụ ọ nke anata nke apụ nke afọ na nke anata ha anataghị nke anata nke azụ apụ onweghị nta otu ọkwadịkwa na ebe di na nwunye ndị ụfọdụ ọtụtụ ndị di na nwunye ada atụkọta elu ọnụ ọzi onye ọ na-eme ihe sọ ya nwere maazị na ka ya emedo nwa anụ na ha ama akwụkwọ ka ị ka ya eme nwa anụ di asịa nne ka ọnụ otu igolo akwụkwọ ya emeka ihe akịta ọtụrụ elu n'ọdụ achọzara ịfụ di na nwunye na-atụkọta elu ọnụ imekọ ihe ọnụ na-eweta mmeri. Oge ụfọdụ afọ ụmụnne na-emekọ ihe na-atụwaghị egwu na nekwa mba na ndị a ji ofu obi ha emerekwa ya arụ ịmekwa na ha imekọ onye ha ji na-anata mana afọ na n'ọkụ n'ezi ngwele n'ụlọ a na-ehoro unu ka elu ofu ihe eji mada nda bụ nke mbụ ọ na-adị obele ebe ọ na-emeghekarị ya ha na-emekọ ihe ọnụ danda ịgbalị gị ọfụma.